But Diamond, email investment kemgbe ịba street. Ihe mere bụ na, like, unlike otu last year November ka enwebeghị investment aka mba. Oge ahụ batara, ihe buputere street condition. Ọgụ awada. Ahụghị m ada ahụ, the second daughter, and I have a family I'm taking care of. My own, I'm a single mother. Oke, ị nweela nwa? Enwere m nwa. Ole, ọ nwoke ka ọ nwaanyị ka ị mụrụ? Nwoke. For how many years? Na nwaanyị. Gị ji ụmụ abụọ na? Yes, 8 years and nwaanyị dị 6 years. Wow. April. Ofu nwoke mụrụ ha? Yes, ofu nwoke. So enwere m family. I'm the one taking care of my family. Onye na-ehe. So I'm trying my best. The reason to buy ya one at home or not, I'm just buy ya for material things, akwa or human care. If buy ya because of that my fees, I have to. I want to just from there. I'm a professional hairstylist. I go to school, and even there, and my work with there. Ị ga-alọkụ my dread before gị pụọ na studio today. So I'm gonna everything. So ihe ji buy ya ka m nwee ike stand ya na-ekwu money. Build, mepe my own shop. Mepe my own shop, then di awụ ewu dozicha shop m, abanye na shop ebe m mara na every day ebe ọbụla m ga na-enweta my phone, because at my age now, bụ eji family family responsibility. Ọwụwụ ihe m ga-abịa na-abịa nụwara mmadụ every month ya akwụọ m 20,000 or 30,000. Ọmụmụ ya ahụ bịa kele time a day, anyị eke ya ụzọ atọ ma ụzọ anọ. Ọwa ya ụzọ anọ. Ya ahụ dị eji azụ ụmụazị. Ebe akwụkwọ, ụgwọ school, kwụọ ụgwọ nri.